dancing in your holy light. Hey, every burden fades away tonight. Hey, joy is rising in my soul. I'm alive. Hey, I'm made whole. Hey, no more fear, no more chains. You have broken every pain. Now I sing, now I shout. Let your glory all around. I will never be the same. Now I fully praise your name.
Yeah, yeah, yeah. Feel your presence, Lord. Yeah. We lift you high. When I wake in the morning light, I feel your love shining so bright. Through every storm, through every pain, you remain, you remain, you remain. You carried me when I was weak. Your mercy speaks when I can't speak. From the valley to the mountain high, you are God, you are God, you are God. I will lift my voice and sing, all the glory to my King. No turning back, I'm all in. You are everything to me. I feel your presence all around me. Your love is taking over me. I lift my hands, I'm free, I'm free. Oh Lord, you mean everything. I feel your fire deep inside me. Your grace is all I'll ever need. I'll shout your name for all to see. Jesus, you are everything. Dance in your holy light. Every burden fade away tonight. Yeah, joy is rising in my soul. I'm alive, I'm made whole. No more fear, no more chains. You have broken every pain. Now I sing, now I shout. Let your glory all around. I will never be the same. Now I boldly praise your name every day, forevermore. You're the one that I adore. I feel your presence all around me. Your love is taking over me. I lift my hands, I'm free, I'm free. Oh Lord, you mean everything. I feel your fire deep inside me. Your grace is all I'll ever need. I'll shout your name for all to see. Jesus, you are everything. You are my healer, you are my savior, you are my refuge, my strong tower. You are my healer, you are my savior, you are my refuge, my strong tower. I'll never walk alone. You are on the throne. Forever I will sing of your love, your love, your love. We praise you, Lord. You're worthy. Who saved my soul? Jesus. Who made me whole? Who made me whole? I feel your presence all around me. Your love is taking over me. I lift my hands, I'm free, I'm free. I'm free. Oh Lord, you mean everything. I feel your fire deep inside me. Your grace is all I'll ever need. I'll shout your name for all to see. Jesus, you are everything. Feel your presence. Stay with me, Lord. Forever, Anyị ka otuto na nsọpụrụ bụrụ nke gị mgbe niile. Ngọzi gị wee bara anyị ụba n'aha Jizọs Kraist bụ onye nwe anyị. Abụ nọmba 3.
Abụ number 1 here. N'ịga n'iru n'ụtụtụ a n'ime ofufe nru anyị, biko welite the white liturgy book. The English is on the right-hand side and the Igbo is on the left-hand side. We are beginning from page number 4. M ga-agọzi Jehova na mgbe niile, mmadụ niile, mgbe niile otuto ya dị mma. So unu mee ka Jehova dị ukwuu. Nke a bụ ụbọchị Jehova meworo. Biko lee anya na page 5 maọbụ mpịaji nke ise. Kolekt.
maka ịdị ọcha nke obi mmadụ niile. Chineke nke pụrụ ime ihe niile, gị onye obi niile ghere oghe n'iru gị, onye maara ọchịchọ niile, onye a na-edughịzi ihe nzuzo ọbụla n'anya gị, sachaa echiche nke obi anyị site n'ịkụnye ume nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, wee bulie ha nsọ gị ka o si kwesị, site na Kraịst bụ onye nwe anyị. Amen. Otuto dịrị Chineke n'elu mmadụ niile, otuto dịrị Chineke kachasị elu, udo dịkwa ndị ya n'ụwa. Onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke nke nna nke pụrụ ime ihe niile, anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-eto gị n'ihi ebube gị, onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu Ọkpara nke nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, meere anyị ebere, ị na-anọdụ n'aka nri nke nna, nara ekpere anyị, n'ihi na naanị gị bụ onye nsọ ahụ, naanị gị bụ onye kachasị elu, Jizọs Kraịst, tinyere mmụọ nsọ otuto nke Chineke bụ nna. Biko lee anya na peji 8 maọbụ mpịaji nke 8, nchịkọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke a. Ọ bụ nke a, ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Biko lee anya na peji 10 maọbụ mpịaji nke 10. Chineke hụrụ ụwa n'anya rie nne, na o nyere naanị otu Ọkpara ya bụ Jizọs Kraịst, ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitara anyị ọnụ anyị n'eluigwe, ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe niile Chineke nyere anyị n'iwu, ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were n'nwayọ gbuo ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, Chineke nke pụrụ ime ihe niile, nna anyị nke eluigwe, anyị emehiewo megide gị na mmadụ ibe anyị n'ime echiche na okwu na omume, site na nleda anya anyị na adịghị ike nke anụ arụ anyị, site na mgbe anyị kpachapụrụ anya mee, anyị ejejighị ije ka o si kwesị, dịka ọchịchọ nke Kraịst. Anyị kpọkụrụ aha nke Kraịst, ma anyị esighị n'ihe ọjọọ wezuga onwe anyị. Ọ na-ewute anyị n'ezie, anyị ewere obi anyị niile echegharịa na mmehie niile anyị, n'ihi Ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara ihe niile nke gara aga, kwekwa ka anyị na-efe gị ofufe n'ime ndụ ọhụrụ, otuto wetara. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere, ka ọ gbaghara unu, zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka onye unu ike, gbakwa unu ume n'ezi ihe niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Kolekt nke dịrị ụbọchị taa, Sọnde nke mbụ ka Pentecost gara, ọ nọ na mpempe akwụkwọ ebirebi, page number 3. Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye nyeworo anyị bụ ndị na-ejere gị ozi amara site na nkwuputa nke ezi okwukwe ikwere n'otuto nke Trinity dị ebighị ebi, na n'ike nke ebube ukwu nke Chineke, ikpere ịdị n'otu ahụ,
anyị na-arịọ gị ka anyị guzosi anyị ike n'okwukwe nke a, na-egbopụrụ anyị ihe nhụjuanya niile mgbe dum, onye dị ndụ na-abụkwa eze, otu Chineke ụwa ebighị ebi. Amen. Biko ka anyị nụrụ ihe mmụta nke mbụ. Ihe mmụta nke mbụ ga-esi n'akwụkwọ Jenesis isi nke mbụ malite n'ịgụ n'amaokwu nke mbụ. Our first reading is taken from the book of Genesis chapter 1, beginning to read from verse 1. Na mbụ, Chineke kere eluigwe n'ụwa. Ụwa wee bụrụ ihe tọgbọrọ n'efu na ihe tọgbọrọ nkịtị. Ọchịchịrị dịkwa n'elu ogbu mmiri. Mmụọ Chineke na-erugharịkwa n'elu mmiri. Chineke wee sị, ka ihe dị, ihe wee dị. Chineke wee hụ ihe ahụ na ọ dị mma. Chineke wee kpaa oke n'etiti ihe ahụ na ọchịchịrị ahụ. Chineke wee kpọọ ihe ahụ ehihie. Ọchịchịrị ahụ ka ọ kpọkwara abalị. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ otu ụbọchị. Chineke wee sị, ka mbara dị n'agbata mmiri ahụ, ka ọ nọkwa na-akpa oke n'etiti mmiri na mmiri. Chineke wee mee mbara ahụ, kpaa oke n'etiti mmiri ahụ nke dị n'okpuru mbara ahụ na mmiri ahụ nke dị n'elu mbara ahụ. O wee dị otu a. Chineke wee kpọọ mbara ahụ eluigwe. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ ụbọchị nke abụọ. Chineke wee sị, mmiri ahụ nke dị n'okpuru eluigwe ka achịkọta ha n'otu ebe, ka ahụkwa ala akọrọ. O wee dị otu a. Chineke wee kpọọ ala akọrọ ahụ ala. Nchịkọta mmiri ahụ ka ọ kpọkwara oke osimiri. Chineke wee hụ na ọ dị mma. Chineke wee sị, ka ala pupụta ahịhịa ndụ, ihe ọkụkụ nke na-amịpụta mkpụrụ ọghịgha, osisi mkpụrụ nke na-amị mkpụrụ dị iche iche, nke mkpụrụ ọghịgha ya dị n'ime ya, n'elu ala. O wee dị otu a. Ala wee wepụta ahịhịa ndụ, ihe ọkụkụ nke na-amịpụta mkpụrụ ọghịgha dị iche iche, ya na osisi nke na-amị mkpụrụ dị iche iche, nke mkpụrụ ọghịgha ya dị n'ime ya. Chineke wee hụ na ọ dị mma. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ ụbọchị nke atọ. Chineke wee sị, ka ihe nke na-enye ìhè dị na mbara eluigwe ịkpa oke n'etiti ehihie na abalị, ka ha bụrụkwa ihe igosi ihe ịrịba ama dị iche iche, na ịgụ mgbe akara aka, na ịgụ ụbọchị na arọ, ka ha bụrụkwa ihe na-enye ìhè n'ime mbara eluigwe, inye ìhè n'elu ụwa. O wee dị otu a. Chineke wee kpụọ ihe ukwu abụọ ahụ nke na-enye ìhè. Ọ kpụrụ ihe ahụ na-enye ìhè nke ka ukwuu ka ọ na-achị ehihie, na ihe ahụ na-enye ìhè nke ka nta ka ọ na-achị abalị. Ọ kpụkwara kpakpando niile. Chineke wee tinye ha n'ime mbara eluigwe, inye ìhè n'elu ụwa, na ịchị ehihie na ịchị abalị, na ịkpa oke n'etiti ìhè na ọchịchịrị. Chineke wee hụ na ọ dị mma. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ ụbọchị nke anọ. Chineke wee sị, ka mmiri nupụta ihe na-enupụta enupụta, bụ anụ nwere mkpụrụ obi dị ndụ, ka anụ ufe fegharịkwa n'elu ụwa iburu n'iru mbara eluigwe. Chineke wee kee ogologo anụ ukwu niile dị na mmiri, na anụ niile ọbụla nwere mkpụrụ obi dị ndụ nke na-akpụ akpụ, nke mmiri nupụtara dị iche iche, na anụ ufe niile ọbụla dị iche iche nke nwere nku. Chineke wee hụ na ọ dị mma. Chineke wee gọzie ha sị, mụọnụ ọmụmụ, baa n'ụba, jupụta mmiri dị n'oke osimiri niile, ka anụ ufe bakwa ụba n'ụwa. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ ụbọchị nke ise. Chineke wee sị, ka ala wepụta anụ dị iche iche nwere mkpụrụ obi dị ndụ, anụ ụlọ, na ihe na-akpụ akpụ,
na anụ ọhịa dị iche iche nke ụwa. O wee dị otu a, Chineke wee mee anụ ọhịa dị iche iche nke ụwa na anụ ụlọ dị iche iche na ihe ọbụla dị iche iche nke na-akpụ akpụ n'ala. Chineke wee hụ na ọ dị mma. Chineke wee sị, ka anyị kpụọ mmadụ n'onyinyo anyị, dịka oyiyi anyị si dị, ka ha nwekwa ike na-arụ azụ nke oke osimiri na na-arụ anụ ufe nke eluigwe na na-arụ anụ ụlọ na na-arụ ụwa niile na na-arụ ihe niile ọbụla na-akpụ akpụ nke na-akpụ akpụ n'elu ụwa. Chineke wee kee mmadụ n'onyinyo ya, n'onyinyo Chineke ka o kere ya, nwoke na nwanyị ka o kere ha. Chineke wee gọzie ha. Chineke wee sị ha, mụọnụ ọmụmụ, baanụ ụba, jupụta ụwa, budaa ya n'okpuru onwe unu, nwekwanụ ike na-arụ azụ nke oke osimiri na na-arụ anụ ufe nke eluigwe na na-arụ anụ niile ọbụla dị ndụ nke na-akpụ akpụ n'elu ụwa. Chineke wee sị, lee, enyewo m unu ihe ọkụkụ niile ọbụla na-amịpụta mkpụrụ ọghịgha nke dị n'elu ụwa niile, na osisi niile ọbụla nke mkpụrụ osisi na-amịpụta mkpụrụ ọghịgha n'ime ya. Unu ka ọ dịrị ịbụ ihe oriri. Ọ bụkwa anụ ọhịa niile ọbụla nke ụwa ka m nyeworo akwụkwọ ihe ọkụkụ niile ọbụla, nyekwa anụ ufe niile ọbụla nke eluigwe, nyekwa ihe niile ọbụla nke na-akpụ akpụ n'elu ụwa nke mkpụrụ obi dị ndụ dị n'ime ya, ịbụ ihe oriri. O wee dị otu a, Chineke wee hụ ihe niile ọbụla o mere, ma lee, ọ dị mma nke ukwuu. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ ụbọchị nke isii. Isi nke mbụ n'anya na amaokwu nke 4. Isi nke 2 n'anya na amaokwu nke 4. Ndị a bụ osuso ọmụmụ eluigwe na ụwa mgbe e kere ha, n'ụbọchị ahụ mgbe Jehova bụ Chineke mere ụwa na eluigwe. Ihe a bụ ihe mmụta anyị nke mbụ. Abọma nke dịrị ụbọchị taa. Abọma 8, Psalm 8, nọ na page 3 of our bulletin.
The second lesson is taken from 2 Corinthians chapter 13, beginning to read at verse 11. 2 Corinthians chapter 13, beginning to read at verse 11. Finally, brothers and sisters, farewell. Put things in order. Listen to my appeal. Agree with one another. Live in peace. And the God of love and peace will be with you. Greet one another with a holy kiss. All the saints greet you. The grace of the Lord Jesus Christ, the love of God, and the communion of the Holy Spirit be with all of you. The word of the Lord. Ugbu a, anyị ga-akwado onwe anyị ịnụ ozi ọma na okwuchukwu site n'ịbụ abụ 7, hymn number 7. edere oziọma n'isi nke 28 oziọma dịka Matiu onye dị nsọ dere ya malite n'amaokwu nke 16. Otuto dịrị The Gospel according to St. Matthew, chapter 28, beginning to read at verse 16. Then the 11 disciples went to Galilee, to the mountain where Jesus had told them to go. When they saw him, they worshipped him, but some doubted.
Then Jesus came to them and said, "All authority in heaven and on earth has been given to me. Therefore, go and make disciples of all nations, baptizing them in the name of the Father and of the Son and of the Holy Spirit, and teaching them to obey everything I have commanded you. And surely I am with you always to the very end of the age." Nke a bụ oziọma nke Kraist. Speak, Lord, for your servants are listening. Grant that what we hear will enrich our knowledge of you and our experience of who you are. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Carry on down. Ọ ga-adọrọ mkpụrụ obi ma bulie elu Chineke ma bulie. Ọ ga-adọrọ mkpụrụ obi hụ ma aya ọ ga-adọrọ mkpụrụ obi ma elu amụlie. Ọ ga-adọrọ mkpụrụ obi hụ bulie ya elu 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 amụlie ya. Ọ ga-adọrọ mkpụrụ obi Ọ ga-adọrọ mkpụrụ obi elu elu Jehova amụlie. Ọ ga-adọrọ mkpụrụ obi elu elu. Ọ ga-adọrọ mkpụrụ obi elu Jehova. Ọ ga-adọrọ mkpụrụ obi bulie ya elu elu elu. Ọ ga-adọrọ mkpụrụ obi elu elu ma bulie ya
notwithstanding, I just want you to shoot a word of praise to the God of Abraham, Isaac, and Jacob, the God of Chukwemeke's son, the God that speaketh better things of us than the blood of Abel. Please give him praise at this time. Just the way you feel. Madaheka Kuraba Santa. You are worthy of my praise, O God. There is no one like you. God, Father, Son, and Holy Spirit. You are worthy. You are great and greatly to be praised. There is no one like you, Father. Receive glory in the name of Jesus. Be thou exalted in the name of Jesus. Let your name be glorified in the name of Jesus. Amen. In my life, Lord, be glorified, be glorified. In my life, Lord, be glorified today. And you sing. In my life, Lord, be glorified, be glorified. In my life, Lord, be glorified today. Now in my church, in my church, Lord, be glorified, be glorified. In my church, Lord, be glorified today. Amen. Please be seated. Hallelujah. Today is Trinity Sunday. It is the Sunday after our celebration of the Pentecost. Just exactly 1 week ago, we were talking about the life and ministry of the third person of the Godhead. Before that, we were talking about the incarnation, the life, the works of the second person of the Trinity, Jesus Christ. Today, we talk about the Trinity. If you look throughout the Bible, you will not see the word Trinity. It's not there. The word Trinity is not in the Bible. But reading through all that has been written about God, all the knowledge that has been developed about the Christian knowledge of God, the early church decided, and I will agree correctly, that the God we serve, the Christian God, is one God who manifests himself in several ways. Those who are unschooled, those who do not understand, those who are ignorant, permit my word, they accuse Christians to be polytheistic. Polytheism means that you have too many gods, as it is Nalibu Okwu, Enwe Ohejoko, Enwe God of Thunder, Enwe right?
Bwana heni magachi. Amario. Kamalu. They think we are like that. No. Our God is only one God. But he manifests himself to us in several ways. You know, the modern man or the current woman, the woman who is up to date, talks about multitasking, right? Multitasking. Mommy is a nurse, is the chairman of the women's group in the church, is the wife of my daddy, her husband. And you can multiply the things or the roles that mommy plays. When I talk about my daddy also, daddy is the pastor of my church. But he's also the husband of his wife. And he is the father of his children. He is the CEO at his work. Same person. So how can you say that that same man is a completely different person because he became the director at work or he was the pastor at church? Same person. And this is the way you will think before you can understand the Christian God. We agree and we discover that God relates to us at different levels. He doesn't become a different God because he healed my sickness. He does not become a different God because I prayed and he gave me a child when I was looking for one. He is the same God acting in different ways. And that is why the church, looking at God's activity in the world, decided that if you put everything that God does together, we can group those things that God does in three ways. We can see God showing up in three persons. That is how the doctrine of the Trinity was developed. As we read from Genesis chapter 1, verses 1 of Genesis chapter 1 through all the verses of chapter 1 into chapter 2 from verse 1 to 4. Prepare a program because we are very careful. Because some of the times, the way we write those things in our program, they make people think that, oh, just go verse 1 and then go to verse 4 of chapter 2. It is the whole of chapter. Mgbaghara don't accept to read that day. It's a long reading. And thank you, my sister, for what a wonderful job you did of reading that long. God bless you. Oh, as if I had the reality. God bless you, my sister. That is the God we know. The God that creates, that speaks of things that are not as though they were, and speaking brings those things into existence. Oh, hallelujah. You see, if you do not understand the mysterious nature of God, you misunderstand him completely. Jesus, big man. Onye na-amaghị ya kpọrọ ya small boy. Jesus, big man. Onye na-amaghị ya kpọrọ ya small. Jesus, big man. Onye na-amaghị kpọrọ ya small. Jesus, big man. Onye na-amaghị ya kpọrọ ya small. It is the person who doesn't understand Jesus, doesn't understand God, doesn't understand the Holy Spirit,
that says that God is many gods. We are talking about the one God who speaks to us in different ways, in different circumstances. He shows up for us however we need him. He had to be God the Father who creates and brought us into existence. In fact, right from that chapter 1 of Genesis, we see this God manifesting himself and even speaking of himself as a community, not just as one person. When God the Father spoke up after creating all other things and then discovered that he needed a supervisor to take care of the things he had created, he now invited the community of the Godhead and says, let us. Let us create. Oh, no, to you could cause that. Ije otu onye anaghị asị unu agawala. Jizọs Chineke anyị bụ otu onye a na-asị unu abịala. Hallelujah. One God, but many, who says, let us. Bịanụ ka anyị gaa. That same one God speaks to the other members of the Godhead and says, let us do this. So the Father creates. But after he created us, we fumbled, as we have always known, and we needed to be rescued, and God put in a rescue plan. And this council of heaven met again and said, who will go for us? Or whom shall we send and who will go for us? Isaiah chapter, is it 1:6 or 6, whatever. Onye ka anyị ga-eziga, onye ga-echekwara anyị. Jesus asị ma gịnị lekwa m ziga. And so we talk about Jesus and the incarnation from the beginning of the Christian year, the Advent. We begin to announce the coming of this one who is the God that will come to rescue humanity. And then we talk about him, his birth at Christmas. Then later we talk about his betrayal, death, resurrection, ascension, all about God the Son. But then to tie everything up and to show us that we are still talking about the same God, the church then developed this doctrine of the Trinity. Because after talking about God the Father, we now talk about God the Son, and then at Pentecost we talk about God the Holy Spirit, which was last Sunday. And today, the doctrine of the Trinity then ties everything together to show that this is still one God in action. One God acting in different ways. There are significant things that we need to say about the Trinity. What it signifies. You see, unlike the other holy days of the church, like Christmas and Easter, which focus on the life, ministry, death, and resurrection and ascension of Jesus, or the Pentecost that focuses on the Holy Spirit, the church invites all of us,
all believers, to contemplate on the mystery. Please mark that word mystery of God's being. God is the eternal community of love. The eternal community of love. Father, Son, and Holy Spirit. A community existing as in three persons. Divine, having the same substance, the same person, but acting in different ways. So Trinity Sunday then, acts as a culmination, a bringing together of all the liturgical seasons that we've had since the beginning of the Christian year. It draws together the narratives we have been celebrating in these previous months. Advent and Christmas, talking about the incarnation of God, the Son of God. Easter and Ascension, talking about the redemptive work of God in Jesus Christ. And then Pentecost, the outpouring of the Holy Spirit, the third person of the Godhead. Trinity Sunday then ultimately affirms God's saving love for humanity. Through the Trinity, Christians understand that God is not a distant God, a solitary figure, one who is so far away we can't reach him. Wherever we need him, he comes. When we needed salvation and justification and being made right with God again after we fell away, he came as the Son. When we needed guidance, comfort, and teaching of what God is all about, he comes as the Holy Spirit to be our teacher, our guide, our comforter, our paraclete. The mystery of the Godhead. So today is a day of thanksgiving. Thanksgiving to this God who is so mysterious. He can come to us in different ways, at different times, depending on what our needs are. It's a day of rejoicing. But finally, Trinity then brings us out of the times of celebration of big events in the church into what the church now calls the ordinary times. The ordinary times. From now, it will stretch till towards the end of the year when the cycle begins again. From now, it will be Trinity. The Trinity tide. It will be every other Sunday now should be Sunday after Trinity. Sunday after Trinity. And the church is teaching her children what this God means to us. And it is important that we listen. Today we read so many things about this Trinity, how God comes together to us in three persons. As God the Father, God the Son, and God the Holy Spirit. The God who creates, the God who redeems, the God who teaches, who comforts, who guides, who sanctifies. The Holy Spirit. And so whenever you need to be loved, whenever you need to be recreated, this God will show up for you. He is always there. Call upon me in the time of trouble, he says, and I will answer you. Amen. So as we celebrate God and his mysterious nature, his ability to be our Father, the Creator, our Redeemer, and our teacher, guide, and comfort, and sanctifier, he is all these things because of his love. I cannot divulge this. I cannot take this away from the role of a mother, the roles of a mother. When a mother is at home
All she is doing is thinking, how is it going to be well with my children and my husband and every member of my family, including the servant that works with me. Proverbs chapter 31, is it? The virtuous woman. When she's at work, she's thinking, let me make money to go and feed my family, to go and buy their clothes. If she's in the store, she's trying to buy food for the family. In the mother, God shows himself. Because all the roles that the mother plays, I'm talking about the real mother, that's the role that God plays. Multitasking that it may be well with my family. There is nothing God does on earth without thinking about those he loves and those who love him. Therefore, we too, as we celebrate God's love in showing up for us as Father, Son, and Holy Spirit, as Creator, Redeemer, and Sanctifier, let us also reciprocate that gesture of love. We do that by doing what he asks us to do. As we read in Matthew chapter 28, verses 16 to the end, there is a command there. Go and make disciples of all nations. And when you bring them, when they become Christians, when you have brought them and they are now disciples, baptize them how? In the name of the Father and of the Son and of the Holy Spirit. That's how you introduce them to the church. And we need to obey that. When last did you invite somebody to come and listen to the word of God? Or when last did somebody come across you, somebody, maybe a friend who doesn't go to church, and say, nah, tell the church, I got the church. Or when last did somebody notice something you did, and you said, yes, I did it because I'm a Christian. I will not take this bribe because I'm a child of God. It contradicts what I believe. And then you are making Christ known out there in the world. As we celebrate today, let us go forth and speak about God. Make him known. Let us go out there and live the life worthy of our calling. God has created us in his image. We lost that image in Adam. We are restored to that same image by the second Adam, Jesus. And now let us go forth and live that life that is worthy of our calling. A life of justice, a life of love for one another, a life of forgiveness, a life of embracing the burden of other people as if it were our own. My prayer is that we understand this our God. Worship him in the beauty of his holiness. Serve him with all our hearts. And be ndị na-ejighị aghụghọ kwere oziọma ya dị nsọ. Let us bow. Ezi Chineke dị mma, imeela n'ụbọchị taa. Ezi Chineke dị mma, imeela n'ụbọchị. Ezi Chineke dị mma, imeela n'ụbọchị taa. N'ụbọchị taa, nara ekele. Ezi Chineke dị mma, imeela n'ụbọchị. Ezi Chineke dị mma, imeela n'ụbọchị taa. Onye kere ụwa niile, imeela n'ụbọchị taa. N'ụbọchị taa, nara ekele. Ezi
Chineke dị mma ime n'ụbọchị taa. Ezi Chineke dị mma imela n'ụbọchị taa. Onye mgbapụta zuru oke imela n'ụbọchị taa. N'ụbọchị taa. Nara ekele. Ezi Chineke dị mma imela n'ụbọchị taa. Ezi Chineke dị mma imela n'ụbọchị taa. Onye na-edu m ije imela n'ụbọchị taa. N'ụbọchị taa. Nara ekele. Thank you, Lord. You are faithful. You are worthy. You are mighty to be praised. Hallelujah to you, Lord God, for who you are. The Father who creates, the Son who redeems, the Holy Spirit who guides, who comforts, who teaches, who sanctifies us and makes us worthy to be members of the household of faith. To you, O God, be all the glory and praise. In Jesus' name, amen. And so we stand together to confess our faith in this God as we recite the Nicene Creed on page 12 of our liturgy book. Let's stand, please. Here again, you will see the manifestation of God in his nature as the Trinity. So we read in English together. We believe in one God, Father the Almighty, maker of heaven and earth, of all that is seen and unseen. We believe in one Lord Jesus Christ, the only Son of God, eternally begotten of the Father, God from God, light from light, true God from true God, begotten of one being with the Father, through him all things were made. For us and for our salvation, he came out from heaven by the power of the Holy Spirit. He came and was made man. For our sake he was crucified and died. He suffered death and was buried. On the third day he rose again. He ascended to heaven and is seated at the right hand of the Father. He will come again. Let us pray. You may sit, please, as we pray. Continue to look at our book at our liturgy book on page 13b. Lord, in your mercy, hear our prayer. Let us pray for the church and for the world. Let us thank God for his goodness. Almighty God, our Heavenly Father, you promised through your Son, Jesus Christ, to hear us when we pray in faith. Strengthen the presiding bishop of the Episcopal Church of America. Strengthen the Archbishop of all Nigeria, the
the Bishop of the Diocese of Washington, and all bishops, and all those who in your church who serve your church in Christ. That those who confess your name may be united in your truth, live together in your love, and reveal your glory in the world. Bless and guide our rulers. Give wisdom to all in authority. Direct this and every nation in the way of justice and peace. We pause there to pray for all those in authority. As we see the things going on in the church and in the world, many churches have forgotten the very essence of the church and are beginning to pursue mundane things. Some are building empires. Others are living for their belly, making as much money as possible without thinking how this money is coming, where it is coming from. You go into the government, there is injustice everywhere, not just in Nigeria, but also here in America. Those who are mighty and those who are powerful want to exercise their power in dominating those who are weaker than themselves, forgetting that God is the one who fights for the weak. Let us pray that those who find themselves in authority may exercise their authority with caution and with the fear of God in their hearts, knowing that they are made custodians, only custodians, not owners, but custodians of the things that God has bequeathed to his people. Let us pray that people may honor one another and seek the common good. Let us pray that God gives grace to our families and friends and to all our neighbors, that we may serve Christ in one another and love as he loved us and as he still loves us. We pray, Father, that you will comfort and heal all those who suffer in body, mind, or spirit. Again, we pause at this point and remember our brothers and sisters who, because of these deficiencies that we named in body, in mind, and in spirit, are unable to come with us today. Please name those you can remember. Pray for Gazi, for Charity. Please name them. All who couldn't be here today because they're not feeling so strong or so well. And beyond here, remember those who are in hospitals. I remember my brother and friend Humphrey Anyamele, who is in hospital at Aba at this time. I remember the young lady who is praying for God to provide money for so she can go and remove the lump in her breast. Pray for those who are injured in those accidents that we listened to and heard in the news. Pray for those who are being rescued in Laos, where some of them are still being sought and nobody has found where they are, the two of them. Please pray. Remember any of our members and please report
to us those you know who are not doing so well, who need to be visited, who need to be prayed for. And today, whether we know their names or not, we pray that God will visit them, that God will touch them, that God will heal them and strengthen them and make them able to continue to carry out all the things that they need to do as children of God. They are willing to do those things. The spirit is willing, but at this time the body is weak. Father, quicken those bodies in the name of Jesus. Help them, oh God, to stand strong again and be able to praise this God who has done us so well. Uphold them with your right hand of victory. Some are mourning because of the loss of their loved ones. Father, in that situation, Holy Spirit, comfort them. Holy Spirit, guide them into all truth about how to react when you have lost a loved one. Knowing that this is not the end, but this physical death is a doorway. Give them courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy, hear our prayer. Hear us as we remember those who have died in the faith of Christ, especially Lois and Harut. Please name those others that we do not know. Jude, Yabadu. Please name them. Chidi and Uzie. Please name them. According to your promises, O God, grant us with them a share in your eternal kingdom. Lord, in your mercy, hear our prayer. Rejoicing in the fellowship of all your saints, we commend ourselves and all Christian people to your unfailing love. Merciful Father, together accept these our prayers for the sake of your Son, our Savior, Jesus Christ. Amen. And now, beloved ones, let us also bring our own needs and our own concerns before God. I will always say that as our faces are different, so are our needs. So are our concerns. So are the things that keep us awake at night. Let us tell them to Jesus now. In this time, in this moment, when God is passing this way, when there is balm in Gilead to heal the brokenhearted, to support the weak, to soothe away the pain of those who are in pain, let us confess those concerns before God at this time. He is able, abundantly able to deliver and to save. He is able, abundantly able to deliver those who trust in him. Sing it again. He is to say, he is able, abundantly able to deliver those who trust in him. Our prayer is that the Lord will meet each one of us at the point of our need.
ka mkpaghara imeri anyị. Ka anyị bụrụ ndị na-emeri emeri ọ bụ n'aha Jesus. Oh God, you have given us grace at this time with one accord to make our common supplications unto thee. And thus promise that where 2 or 3 are gathered in your name, you will grant their requests. Fulfill now, O Lord, the desires and petitions of your servants as may be most expedient for us, granting us in this world knowledge of your truth, and in the world to come, life everlasting. Amen. May the grace of Christ our Savior and the Father's boundless love with the Holy Spirit's favor rest upon us from above. Thus may we abide in union with each other and the Lord, and possess in sweet communion joys which earth cannot afford. Amen. The peace of the Lord be always with you. Let us rise and give one another a sign of peace. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya. Ịbụ onye ọma. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya. Ịbụ onye ọma, nwanne m ahụrụ. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m n'anya. Ịbụ onye ụwa, nwanne m ahụrụ. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m n'anya. Ịbụ onye ụwa, ahụrụ m gị. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya. Ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị n'anya. Hallelujah. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Ka anyị nọdụ ala biko. God bless you for coming. You have amazed me this morning, and I want to really give you a clap offering. Thank you so much. You know why? After yesterday, I didn't think I would have this crowd here this morning. We had such a wonderful time celebrating Mama's 90th birthday. I thought you'd be too tired to come, but thank you for being here and dressed to continue to honor God for our mother. God bless you. I want to welcome back our beloved brothers who went to Nigeria and they are back. There, Roderick, because hallelujah. Hallelujah. And Paul too. Paul went to Nigeria. That's him. God bless you, Paul. Welcome back. And we want to also welcome any who are visiting us for the first time. If this is your first time of coming to our church, please, let's see you. Please stand. Thank you so much, sir.
God bless you. Please tell us who you are. Let's get a mic to him. Yes, it's on now. Raise the volume. Come on. John Iwebike. Enrique. Okay. Uche. Let's see you, Uche. Aimonyewo. Oh, the tall woman, huh? Hallelujah. Oh, thank you for bringing him. God bless you. God bless you. Thank you. And thank God for those who couldn't come last week because they traveled and they're here. God bless you, my brother, you and your family. We thank God for all of you. I invite the senior warden to make the announcement, and then we can go on from there. Greetings, everyone. Mama, good to see you all this lovely afternoon. Welcome those who are joining us in person, those who are joining us virtually as well. Just a few announcements. The choir, first of all, let me thank, on behalf of the Green family, thank everyone who was able to join us yesterday in celebrating Ezina Cecilia's 90th birthday. Well attended. Thank you all for all your love and prayers. God bless all of you. The choir has practice this Thursday at 7 p.m. New choristers are encouraged to join if you want to see if you can be part of the choir. If you're not, absolutely sure, but you want to try, I think they'll be willing to let you try. So if you can come on Thursday at 7 p.m., the choir is having practice here at the church. We've been announcing our health fair, which is on June 13th. I think that's just a couple of weeks away now. A couple of notes from the health committee. That day, we're not just coming to here, we're coming to practice. So there'll be some activities. So come prepared to do some activities. Come in comfortable clothes so you can participate in all the activities they have for that day. And if you have any medications you're taking, bring them with you. So when you talk to the nurses during different stations, whatever, that information is available to you so you can get the most of the consultations. We have so much prepared, and of course the flyers have been out. So if you don't have one, please grab one on the front. And we'll continue to remind people. That's on June 13th, and it's for the community. It's not just church members. So anybody bring them with you. Let's fill this place with people so we can take advantage of the wonderful professionals we have as part of our congregation, because health is wealth. Also, we have a few outstanding debts from the previous harvest. Maybe even harvest before that. If you have not fulfilled your harvest pledges, obviously if you bought something in the bazaar and you haven't paid for it, it's late. Please, let's fulfill those debts. Those are promises made to God. You're literally holding that promise. Please fulfill that promise. And that goes for all pledges, including, we just had Mother's Day, and all the pledges from previous ones. Please make sure you fulfill those promises made to the church. Let me call the graduation committee. We have graduation Sunday at the end of next month. Is it next month or this month? Next month, end of June. So you can share with us some details for graduation Sunday. All praise be to God.
Good afternoon, church. Thank God for today, and I praise God that we're all here smiling. You know, some people are smiling. All right. So this year's graduation Sunday, just to go straight to the point, will be held June 28, 2026. I'm sure is an old record right now. We all know that, right? Okay, so what is different? I think so it's been announced too. This is the 20th anniversary of Graduation Sunday. Can we put our hands together for Jesus? Yes, I didn't know that. I wasn't there at the beginning, so don't ask me any questions. Okay, but those who started it had informed us, and I was amazed when I actually heard that this had been happening, and I thank God that he made it possible for me to be a part of it. And today, before I continue, I'd like to say, any other member of the Graduation Sunday committee that is here, can you please rise for a minute? Anybody? I know Ben is up there. Okay, I know. Okay, yes, back there. Dr. Ada is there. And I think the other member is not around. Okay, the doctor. Okay, yes. Oh, yeah, Sister Nia. Okay, thank you. Just wave your hand. Okay, thank you very much. Yes. Okay, so Ben is upstairs. So we have been putting stuff together to make this a grand occasion as God gives us the ability to do so. And I thank the council they have helped us to helped us to make sure that we are we're on the right track. They've approved wherever we asked, and they have actually given us advice on how to make it a worthwhile and a very interesting event, an event that will go down our history books. So, having said that, the deadline for the submission of the entry is June 1st, which is tomorrow, right? So if you have a graduate that you have not registered at this point, please, this night, don't even wait till tomorrow. This night, just go to the website, go to WhatsApp. You can take the form there and scan the QR code. It's right there. Go to our website. The link is there. If you can't do all that, just tell the kids they can do it. Don't so the kids know how to do it. So don't just give them the information. That's all you need to do. Don't worry about whether they can do it or, some people don't want to see anything, links, anything website, but this is 2026 anyway, right? So that is, again, that date is June 1st, 2026, which is tomorrow. Don't come back to say, okay, well, give us more time. The truth is that we don't really need the time. Whoever is graduating now already knows. Am I right? Okay, so, yeah, and the pictures are everywhere. So these days, your camera is your picture, is everything. I already announced that it's 28. The other announcement I want to make is families that are interested in sponsoring Graduation Sunday. I think that has been announced too. Please, we have June, in 2 weeks from today. We have 2 weeks from today to close on that. So if you have not contacted the Graduation Committee for this purpose, please do so. If your family that you want to sponsor, you want to be part of this Graduation Sunday entertainment, okay? And this time around, it's not a regular little something. This is big, right? 20th anniversary, right? This is big, okay? So please see the ushers or the Graduation Sunday for that purpose. If you have any other questions, about graduation, please meet the ushers or meet any of our committee members, and God bless us all. Thank you. Ugbu a anyị ga-anaka ihe onye anyị kwado onwe anyị maka oriri nsọ site n'ịbụ abụ 212, hymn number 212.
Please may we rise. Usoro reading sub page 24. Raise the volume, please. Raise the volume. Onye nwe anyị nọnyere unu. Bulitenụ obi unu. Ka anyị nye onye nwe anyị bụ Chineke anyị ekele. O ziri ezi n'ezie, ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele n'ụtụtụ mgbe niile n'ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraist naanị otu ọkpara ya bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. I sitere n'aka ya kee ihe niile site na mbụ, meekwa anyị n'oyiyi nke gị. I sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwe. Ebe ọ masịrị gị, nna nke eluigwe, ịbịakwute anyị dịka nna, dịka onye mgbapụta, na dịka onye ozizi, onye na-akasi anyị obi. Ọbịa mere anyị ji na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na ụsụ niile nke eluigwe, na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: Chineke. Nara otuto nna anyị nke eluigwe site n'ọkpara gị Jizọs Kraist bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-eso ije ụkwụ ya na-edebekwa ihe niile o nyere n'iwu, wee ka site n'ike nke mmụọ nsọ gị
ka ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ n'ọbara ya ezie. Onye na-ara achịcha n'otu abalị ahụ a rara ya nye n'aka ndị iro ya wee nye gị ekele, ọnyawa ya wee nye ndị na-eso ụzọ ya si, nara n'urikwa, nke a bụ arụ m ka a na-enye n'ihi unu, na-eme nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ sị, unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m nke ọgbụgba ndụ ọhụụ, nke a na-awụsị n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya ka unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusa ihe omume nke okwukwe. Kraist anwụọ, Kraist ebiliwo, Kraist ebiliwo ọzọ. Nna anyị nke eluigwe, anyị na-echeta àjà Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite n'onwe ya dị ike na nrigoro n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu àjà ya ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụàjà anyị àjà ekele na otuto anyị nke a, mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omimi ndị a dị nsọ n'ihu ebube nsọ gị bụ Chineke. Menwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị, gụnye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime ahụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị. Site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị na-eguzo, anyị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe, na-ekwusa na-akpụ isi ala nye gị, nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile ihe Amen. Lee anya na page 29. N'etiti peji ahụ, anyị na-anyawa achịcha nke a iketa oke na arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị na-atụtụ anyị bụ otu ahụ n'ihi na anyị na-eketa oke n'otu achịcha. Nwa atụrụ Chineke, gị onye na-ebupụ mmehie nke ụwa, nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa. Ekpere nke obi dị umeala, page 30a. Mmadụ niile, anyị na-asabanye ụkwụ n'ime na tempụl nke gị, onye nwe anyị, onye mere, dịka anyị tụkwasịrị obi n'ezi omume anyị, kama anyị tụkwasịrị obi ọtụtụ ebere okwu gị, anyị ekwesịghị ịtụtụkọ iri n'okpuru tempụl gị. Anyị bụ otu onye nwanyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere, onye nwe anyị bụ onye ahụ, ka anyị si otu arụ nke Jizọs Kraịst bụ ọbara gị dị ịhụnanya, ka anyị sikwa otu a n'ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya na-ekwe n'ime anyị mgbe niile. Amen. Were n'okwukwe bịaruo nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ, ṅụkwanụ, na-echeta na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe na ikele ekele. Amen. Arụ nke onye nwe anyị Jizọs Kraịst chebe gị na ndụ ebighị ebi. Amen. Ọbara nke Kraịst chebe gị re na ndụ ebighị ebi. Sacha obi
Nazomedu. Abugh 117, hymn number 117.
page number 32. Usoro Riso, page 32, Nkwala page ahụ. Dịka onye nzọpụta anyị kụziri anyị, etu a ka anyị na-edesi. Page 33, a very serene song. Mmadụ niile, Chineke ekele niile, anyị na-ekele gị n'ihi iwere ọbara gị Jizọs Kraịst. Site n'aka ya, anyị na-echekwa gị, mkpụrụ obi anyị na ahụ anyị, ka ọ bụrụ anyị na ụbọchị gị. Zikwa anyị n'ime mmụọ gị, ịdị jụụ n'elu ọnụ gị. Kelere Jehova n'ihi na ọ dị mma. Ọ bụrụ na anyị enyecha onyinye nke izu, that is our weekly Thanksgiving, which has become part of our tradition. Anyị ga-enwe Thanksgiving, family Thanksgiving, abụọ dị iche iche. So ndị kwaya ga na-edu anyị n'abụ. El
is the land of the living. My Lord is good forevermore. My Lord is my portion in the land of the living. My Lord is good forevermore. On the mountain, in the valley, on the land, and in the sea. On the mountain, down the valley, on the land, and in the sea. Hallelujah. The Lord is my portion in the land of the living. My Lord is good forevermore. The Lord is my portion in the land of the living. My Lord is good forevermore. On the mountain, in the valley, on the land, and in the sea. On the mountain, in the valley, on the land, and in the sea. Hallelujah. The Lord is my portion in the land of the living. My Lord is good forevermore. The Lord is my portion in the land of the living. My Lord is good forevermore. Kwara ya aka, kokoro no ya aka, ọ na-eme ka hụrụ n'anya. Kwara ya aka, kokoro ya aka, na ọ na-eme ka hụrụ n'anya. Kwara ya aka, kokoro ya aka, na ọ na-eme ka hụrụ n'anya. Kwara ya aka, kokoro ya aka. O Jehovah mee, ọ na-eme nke a hụrụ n'anya. Eme mkpali, ọ na-eme nke a hụrụ n'anya. Kpọrọ ya aka, kpọrọ ya aka, na ọ na-eme nke a hụrụ n'anya. Kwara ya aka, kokoro ya aka, na ọ na-eme nke a hụrụ n'anya. Kwara ya aka, kokoro ya aka, na ọ na-eme nke a hụrụ. Kokoro ya aka, ọ na-eme nke a hụrụ n'anya. Kwara ya aka, kokoro ya aka, na ọ na-eme nke a ọcha. Kwara ya aka, kokoro ya aka, ọ na-eme nke a hụrụ n'anya. Kwara ya aka, kokoro ya aka, ọ na-eme nke a hụrụ n'anya. Kwara ya aka, kokoro ya aka, ọ na-eme nke a hụrụ n'anya. Kwara ya aka, kokoro ya aka, na ọ na-eme nke a hụrụ n'anya. O Jehovah mee, ọ na-eme nke a hụrụ n'anya. Everybody singing Hosanna. Onye ọbụla si were Hosanna. Onye ọbụla na-etiri Hosanna. Onye ọbụla si were Hosanna. Hosanna, Hosanna, owo, Hosanna. Onye ọbụla si were Hosanna. Onye ọbụla na-etiri Hosanna. Onye ọbụla si were Hosanna. Hosanna, Hosanna, owo, owo. Hallelujah. Kelenu Jehova n'ihi na ọ dị mma.
ahụla ka the Egwim clan are gathering outside there. Ha ga-abịa inye Chineke ekele n'ihi ndụ mama Cecilia Egwim. Biko aga m achọ ka anyị mee ya in order. Ndị a niile nye abana ga-akwụdala ihu na mama. Then onye ọbụla ọzọ chọrọ iso ha nwere ike kwụdala azụ. I want you to watch. Please listen to me very carefully. All the mothers in the house, whether you are young or old, you have excuses why your children will not come to church with you. Oh, America. Oh, gakwara nkogi. Abakwara wano no ni efe felagali hu felagala so. I want you to watch what a mother does by the grace of God, not by your own power. This woman that we are celebrating, and I'm glad to be part of this celebration. I need Lenana Church Amara. There is no aspect of this church Mama's children are not part of. If you know any, please come and challenge me on this one. If you come to the choir, grace is there. If you come to the council of the church, Kelechi is there. If you go to the finance department, Chigo is there with his wife. If you come to the youth, those young people, they are there, all of them, many of them. You go to the children's department, they're there. Gabiaziena Osha. Even Oluchi, who is married to a Catholic, thank God for her husband, is there. There is no part of this church that they don't participate in. And that is because we have to come about their family. When they were living in Ibadan, they were still small. If it is Sunday morning, Papa Woftamotia say, I need to church at this particular time. If you are not there, the car will leave and go to church. But you must come on your legs. If you don't come, there will be consequences later. I'll call the police. Even my police la no chala akoko. That is the way that fathers and mothers unite to bring up their children, and the result is what we are seeing now. I wish well, as in the young the neighbor said, my sisters in Christ, mothers, please bring your children to come. Rugideha. That's what the Bible, Rugid, insist on it. They will come. Pray for them. They will come. Be there for them. Encourage them. Do everything in your power. As much as it lies within you, the Bible says, be at peace with all men. Rich. Aga me buru alilo ye buru.
Kelenu Jehova n'ihi na ọ dị mma. N'ihi na ruo mgbe Matriarch of the Egwim family, Mama. Agigi ikara ihe na-eme, but asị oke ọbụla nwanza mahara ya nwee mee ngwọ na-ehi orie. So kiri kara anyị ihe kpọtara n'ebe a bifo menya mama gị ihe ama njilak. Chọọchị ana m ekele unu. Ụkọchukwu ịma na-asị bishọp bịa chọọchị, fada aghọọla mass server. Thank God, nne m gara na of sound mind, so aga m enye ya microphone. Mama, kara anyị ihe kwuru bịa. Abịara m ikele Chineke. Ama m ga m ga-ebiri ebiri, ama m ga m ga-akwụsị akwụsị. Adịkwana ihe mma m ga-eji m ga-enye ya. Ego adịghị mma. Gbamgbam na-acha mkpachavọ. M abịala anya sị, mụ na ezinụlọ m ga-efe Jehova ụbọchị ile eke ndụ anyị. N'ihi na ọ hụrụ anyị n'anya nke ukwuu. Ọ karịrị ịhụnanya ya karịrị akarị. Maasị ezinụlọ m gbanụ. Ọ bụ ọgwụcha. Adịghị ebe ọzọ anyị ga-aga. Ọ bụ ebe nna m Abraham jiri anyị si anyị lekwa ụzọ. Ya na nne m Mary. Anyị lekwa ụzọ. Maasị ha mgbanụ ka anyị gaa kelee ya. Ọ karịrị akarị ihe ọma ya. Ọhịa anyị ihe m na-ejiri ụlọ bịa. Ya ndị enyi m. Chineke ya iwe otuto. Ọhịa m bịara. Gwara na anyị wegara Chineke otuto a mama na ezinụlọ ya jiri bịa. Anya anyị ahụwo onye nzọpụta. Ntị anyị anụwokwa ihe ọma Chineke anyị na-eme. Ezi Chineke kwesịrị ntụkwasị obi. Onye na-adịghị agha agha. Onye na-edo tebụl n'usoro n'ihu anyị n'anya ndị na-akpagbu anyị. Onye na-adịghị agha agha, onye na-adịghị adapụ. Anyị soro ohu gị nwanyị, ya na ezinụlọ ya na ikwu na ibe ya, na-ebutere gị ekele n'otuto na nsọpụrụ n'ihi amara inyere nwanyị a na di ya ịmụpụta zụọ ụmụ ndị a, wee mee ka ha bụrụ ndị tolitere mara na ife Chineke dị mma. There is joy. It pays to serve Jesus. Nwanyị a matara ya nke ọma wee chee ụmụ ya ihu n'ebe nọ dịka nne na nna nke ya chere ya na ụmụnne ya ihu n'ebe nọ. Onye nwe anyị soro ya na-enye gị ekele taa. We join her and her family to give you thanks and praise that all these children and their children and the children's children got what their grandma, their great-grandma was teaching them. Father, we join them to give you thanks, and we pray, mighty God, that none of these young people will fall by the wayside. That none of their parents, mama's children, none of them will fall by the wayside. For whatever reason. The storms will come, the floods will rise. They will beat upon this house, but it will stand strong. Because it has a great, mighty, strong foundation. That foundation is Jesus Christ, the rock of ages, that will clear for us in times of need. So, Father, at age 90, Mama is still encouraging her children, saying, Jehovah. Kwee ka ndị nne mata na ọ bụ ọrụ ha esi ụmụ ngwa na anyị ga chọọchị, ngwa na anyị ga fee Chineke, n'ihi na ọ dị mma ife Chineke. Mụ na ezinụlọ m ga na-efe Jehova.
onye nwe anyị kwe ka anyị niile mụta nke a ka ụmụ anyị ghara ifu ọhịa n'ihi na anyị bịara Amerịka, ka anyị bụrụ ndị na-ama ụmụ anyị ihu n'ihe nke Chineke niile. Help us, mighty God, to get our children to insist on it, to encourage them to come and be part of what God is doing in the world. So, Father, we thank you for Mama Egwim. We thank you for all her children and their families who are here gathered together today. Her sister, her friends, her relations, her cousins, those who come to join her, her nephews and nieces. Oh Lord God, we ask your blessings upon them. Father, we pray that Mama will continue in this faith till the very end. That your strong power, your mighty hand will be upon her all the days of her life. Amen. Jehovah, for all of us who are watching from the side, grant that we will learn something from her and from her family. That unity is strength. Any attempt of the devil, for whatever reason, by any other means, in any way the devil tries to break this unity, Father, as a church, we resist him in the name of Jesus. Amen. We ask, oh God, that you will also encourage members of this family to resist the enemy and take the fight to him while remaining together. To you shall be the glory, and to you shall be the praise. The blessings will be theirs. Thank you, Abba Father, for hearing our prayers, because we make them through Jesus Christ our Lord. Amen. Mama Egwim, naka ebere na naka amara, naka ịhụnanya na nchebe na ịdị mma nke Chineke ka anyị na-arụra gị n'echi. Gị na ezinụlọ gị na ndị niile na-achụrụ ga na-agara gị afọ ndụ na afọ ọma. Onye nwe anyị gọzie, chebe, debe gị, debe ha niile. Onye nwe anyị bulie ihe nke ihu ya n'ahụ gị, ya nye gị udo, ya nye gị ahụike na ọdịmma. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye a bụ Nna, Ọkpara na Mmụọ Nsọ, dịrị gị, dị n'etiti anyị niile ugbu a ruo mgbe niile ebighị ebi. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Mama. Happy birthday to you. May God bless you. May God bless you. May God bless you. May God bless you. onye ọlụ ebube ihe mere dị m mma ihe mere
Thank you very much. One more. What we are going to do now tells me how fast the year goes. Last year, when this guy was 10, I almost got into trouble because a mehaya otuni achara. But now, today, we are going to do it according to plan. Hallelujah. Eze Joko is 11 today and wants to come with his friends to give thanks to God for adding another year to his life. Do you have a song or shall we give you one? Ezi Chineke dị mma, imeela n'ụbọchị taa. Ezi Chineke dị mma, imeela n'ụbọchị taa. Ezi Chineke dị mma, imeela n'ụbọchị taa. Oh, ezi Chineke dị mma. Hallelujah. Are the godparents here? Yes. Okay. The godparents are here. Good. You want to say something before we pray? Okay. Let's pray then. Hallelujah. Our dear Father, we thank you for our son Eze. We thank you for giving him to us when we needed a son. Lord, you are mighty to be honored. You are great and greatly to be praised. Our hearts are full of joy as we see this young man begin to grow into manhood. Lord, we present him to you today. It is important for his parents that he be presented to you. That what you have started in him by creating him, you may continue by redeeming him. And you may finish by baptizing him with your Holy Spirit so that he will remain in the house of God. So that like Jesus, he will say to his friends and those who are looking for him, did you not know that I should be about my Father's business? Let it be so in the name of Jesus. Eze, you are God's possession. You will not stray from the house of God. You will remain faithful from beginning to the end. In the name of Jesus. We forbid every spirit of waywardness, every wicked spirit of disobedience that will want to draw you away from God. We forbid it in the name of Jesus. Father, we present this young man to you, asking that you will be with him from now till eternity. Amen. He will grow and become a man in Jesus. Amen. He will have his own family in Jesus. Amen. He will have his own children in Jesus. Amen. He will grow old in Jesus. Amen. And at the end of life, he will return to you in glory. Amen. After a long, healthy life in the world, representing Jesus as his Lord and Master, as his Savior and friend.
Blessed Lord, we thank you for his parents, his godparents, his siblings, oh God, those who surround him to help to show him the way of the cross. Grant, oh God, that none will relent until this young man becomes a bulwark in the household of God. We pray it in the name of Jesus. Amen. Eze, unto God's gracious care, protection, keeping and strengthening, we commit you. The Lord bless you and keep you. The Lord lift the light of his countenance upon you. The Lord be gracious to you. The Lord make you the object of his favor. The blessing of God Almighty, Father, Son, and Holy Spirit be with you and with yours now and forevermore. Amen. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Esther. Happy birthday to you. May God bless you. May God bless you. May God bless you. May God bless you. Hip, hip, hip. Hip, hip, hip. Hip, hip, hip. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. O nwere ihe anyị na-echefu taa. Ka anyị kpere Chineke. Duru anyị laa. Duru anyị laa. Anyị na-arịọ gị duru anyị laa. Eze Jizọs duru anyị laa. Ka anyị kpere Chineke. Ekele niile na otuto niile, nsọpụrụ niile na nkwanye ugwu niile, ịbụ eze na ịchị isi niile dịchasịara gị, onye kwesịrị ntụkwasị obi, chi nke ndị bụ chi, eze nke ndị bụ eze, onye nwe ndị nwe mmadụ. Nara ekele anyị na ọ masịrị gị duru anyị site na mmalite nke ofufe ndụ a wee rue na njedebe ya ugbu a. Mgbe anyị na-esi n'ebe nsọ nke a na-ala nna nke eluigwe, anyị na-arịọ ka gị Chineke onye kere anyị gaa n'ihu na-echekwa anyị. Ka gị Chineke onye gbapụtara anyị n'aka mmehie site n'ọkpara gị, ka ị gaa n'ihu na-agbapụta anyị. Ka gị Chineke mmụọ nsọ onye na-edo anyị nsọ, onye na-akasị anyị obi, onye na-akụziri anyị ihe, ka ị gaa n'ihu n'ọrụ a ruekwe mgbe anyị ga-ezute gị ihu n'ihu. Ekwela ka anyị kpọbie ụkwụ anyị na nkume. Ekwela ka anyị gahie nna nke eluigwe. Ọ bụrụgodị na anyị agaghị, Chineke nye anyị amara ịlọghachikwute gị, rịọ mgbaghara ka e wee gbaghara anyị, nabatakwa anyị. Nna nke eluigwe, duru anyị n'ihe niile nke anyị ga-eme n'izu a, ka ọ bụrụ ihe ga-ewetara ha nsọ gị otuto na nsọpụrụ. Ka ọ ga-abụ mgbe anyị gbakọkwara ọzọ n'izu na-abịa abịa,
ya bụrụ mgbakọta nke ọṅụ, ọ bụghị nke ibe akwa, ọ bụghị nke iru uju. Otuto na nsọpụrụ niile ga-abụ nke gị. Gọzie ụmụ gị ndị si skuul na-alọta, ndị ga na-ezu ike ugbu a. Gọzikwa nne na nna nye anyị amara ịma otu anyị ga-esi nọgide ụmụaka ndị a ka ha ghara ifula ha anyị. Gọzie aka niile wetara ihe eji arụ ọrụ n'ụlọ gị taa. Ekwela ka ihe eji enye oge nyekọ ha, n'ihi na ihe anyị nyeghachiri gị bụ ihe iburu ụzọ nye anyị. Narị ekele na nsọpụrụ, otuto na nkwanye ugwu niile n'aha Jizọs Kraist bụ onye nzọpụta anyị. Amen. N'aka ebere na n'aka amara, n'aka ịhụnanya na nchebe Chineke ka m na-arara unu na-etinye. Onye nwe anyị gọzie, chebe, debe unu. Onye nwe anyị bulite ihe nke ihu ya n'ahụ unu, ya nye unu udo, nye unu amara, nye unu ike ife ya. Onye nwe anyị bulie ihe nke ihu ya n'ahụ unu. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye a bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Anyị ga-eweta ofe nro anyị nke ụbọchị taa na njedebe site n'ịbụ abụ 160, hymn number 160.
last verse again, please. Last verse again. N'ezie fọdụrụ nwantị. Hallelujah. Excuse me.
is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of praise. Are you ready for the coming of the Lord? Our best is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of praise. Are you ready? Ready, ready. Our best is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of praise. Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of praise. Are you ready for the coming of the Lord? A better day is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of praise. Are you ready, man, woman, boy, girl, to meet Jesus on that day when he will come? Make sure you are cleansed now. Make sure you make right with him now. Just accept him in your heart. He will bless you. He will be your king. He will be your Lord. Then you have the hope to meet him. That time he shall come, and you will follow the saints to rejoice on that day. Are you ready? Ready? Already? A better day is coming. Are you ready to meet him yonder sky? This is the day of praise. Are you ready for the coming of our Lord? The Lord is coming soon. Jesus is coming soon. Hallelujah. He's coming to take us home. This is the day of praise. Are you ready? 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 A better day is drawing near. Are you ready to meet him yonder sky? This is the day of praise. This is the day of praise. Can you hear Jesus alone when he calls you? Oh, sinners, come and have your rest now. He died for you to take you to God's kingdom. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your works cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. The wages of sin is death, God has said it. Believe it now, expect the judgment. The life for them who believe and be righteous. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your works cannot set you free if not Jesus. Believe it now and have eternal life. My people, listen. The wages
of sin is death, thus said the Bible. The sin of fearfulness, unbelieving of the word of God, adultery, fornication, and abortion. God sees them, cheating, murder, lying, bribery and corruption that has failed and polluted our land today, idol worship in the modern ways today, dancing and the pride of life therein. Among thieves, you are included. Please, God is warning you right now to repent. Others think their self-righteousness can save them, but only accept Jesus. Call him into your life. He will set you free, and you will be free indeed. Please, you do it, and make sure you make it right now. Oh, what a blessing if you come to Jesus. He died for you. He came to save you. He came to set you free from Satan's bondage. Will you deny and have eternal life? This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Wonderful, marvelous.
soro gaa n'ụgbọ nke n'ala n'eluigwe, mgbe anyị ga-eru anyị ga-ahụ onye nwe m Jizọs. Ọ ga-asị gị ezi nwa m, ndewo imena. Ọ ga-agwa gị ajụrụ m si n'iru m pụọ. Jụọ onwe gị ajụjụ, bịanụ ka anyị soro gaa n'ụgbọ nke na-aga n'eluigwe, mgbe anyị ga-eru anyị ga-ahụ onye nwe m Jizọs. Ọ ga-asị gị ezi nwa m, ndewo imena. Ọ ga-agwa gị ajụrụ m si n'iru m pụọ. Jụọ onwe gị ajụjụ. Bịanụ ka anyị soro gaa n'ụgbọ nke na-aga eluigwe, mgbe anyị ga-eru anyị ga-ahụ onye nwe m Jizọs. Ọ ga-asị gị ezi nwa m, ndewo imena. Ọ ga-agwa gị ajụrụ m si n'iru m pụọ. Jụọ onwe gị ajụjụ. Bịanụ ka anyị soro gaa n'ụgbọ nke na-ala n'eluigwe, mgbe anyị ga-eru anyị ga-ahụ onye nwe m Jizọs. Ọ ga-asị gị ezi nwa m, ndewo imena. Ọ ga-asị gị ajụrụ m si n'iru m pụọ. Jụọ onwe gị ajụjụ. Bịanụ ka anyị soro lawa n'ụgbọ nke na-aga n'eluigwe, mgbe anyị ga-eru anyị ga-ahụ onye nwe m Jizọs. Ọ ga-asị ndị ezi nwa ndewo na-emena. Ọ ga-asị ndị ajụrụ m si n'iru m pụọ. Jụọ onwe gị ajụjụ. Bịanụ ka anyị soro gawa n'ụgbọ nke na-ala n'eluigwe, mgbe anyị ga-eru anyị ga-ahụ onye nwe m Jizọs. Ọ ga-asị gị ezi nwa m, ndewo imena. Ọ ga-agwa gị ajụrụ si n'iru m pụọ. Jụọ onwe gị ajụjụ. Bịanụ ka anyị soro gaa n'ụgbọ nke na-ala ụzọ eluigwe, mgbe anyị ga-eru anyị ga-ahụ onye nwe m Jizọs. Ọ ga-asị gị ezi nwa m, ndewo imena. Ọ ga-agwa gị ajụrụ m si n'iru m pụọ. Jụọ onwe gị ajụjụ. Bịanụ ka anyị soro gaa n'ụgbọ nke na-ala n'eluigwe, mgbe anyị ga-eru anyị ga-ahụ onye nwe m Jizọs. Ọ ga-asị gị ezi nwa m, ndewo imena. Ọ ga-agwa gị ajụrụ m si n'iru m pụọ. Jụọ onwe gị ajụjụ. Ịkwụsịwo echiche ezi enyi n'ime ụwa nke na-agafe. A ga-azọpụta otu onye mmehie site na ịnyaka nke gị. Naanị ịnyaka nke gị. Naanị ịnyaka nke gị. Oke ihe nke Chineke
akụkọ ụwa mara ya ube nwanne m lee ihe si n'elu ọ bịawo Kraist Jizọs bụ nke m haleluya Ebubo ụwa mmehie m site n'akụkụ nke amara ya ube enyi m lee ihe si n'elu ọ bịawo Kraist Jizọs bụ nke ị bịawa esote m ọnụ rara m nye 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 ewo ị bịawa esote m ọnụ rara m nye
jigide m, onye nwe m Jizọs jigide m, jigide m, jigide m, onye nwe m Jizọs jigide m. Ọsọ dị ke m ga-agba, mmeri dị ke m ga-emeri ụwa. Nye m ike n'oge niile ka m ghara ịda. Aleluya, o jigide m, onye nwe m Jizọs jigide m, jigide m, o jigide m, onye nwe m Jizọs jigide m. Ọsọ dị ke m ga-agba, mmeri dị ke m ga-emeri ụwa. Nye m ike n'oge niile ka m ghara ịda. Jigide m, onye nwe m Jizọs jigide m, jigide m, jigide m, onye nwe m Jizọs jigide m. Ọsọ dị ke m ga-agba, mmeri dị ke m ga-emeri ụwa. Nye m ike n'oge niile ka m ghara ịda. Jigide m, onye nwe m Jizọs jigide m, jigide m, o jigide m, onye nwe m Jizọs jigide m. Ọsọ dị ke m ga-agba, mmeri